Okay, nwaka ego kunu je mono ego bekee nwaka ego bekee nwaka ego egeje mba nwaka ego egeje mono nwaka ego ndị Igbo ji anyị isi ọ gịnịrị ngwa unu yosi ego bekee bịa bata n'ihe omume nke Tuesday ego bekee awụchiela ngwa Chukwu kike Chukwu Olise anụgo n'unu na-anọzi m n'oche eze o pikigo kọl anwa ka m nụkwa na m gbala ọsọ nke m ji emekwa n'ogene si na anọgo m n'oche eze m wuchie ya ifu ka m si nọdụ n'ime studio na-akọlọsịlụ m ụkwụ m na-asị what is the ya ka onye na-ekwu ka onye na-eme mkpọta ebe anwa onwe ya maka na ama m na ndị be anyị kwụ m n'azụ mụnwa nọkwa ebe a ihe Chukwu kele m si bịa n'ime Hot 93 FM bịa mewe awụ na-enye ndị be anyị obi aṅụrị na-enye ha obi ụtọ ya na-eme ha ka ha na-achị na mụ na-echetakwa 93.3 FM ha cheta ego bekee asị yes nwada anyị nwere n'ala Igbo nwada anyị ji na-eme ọnụ bịara Lagos na-eme anyị obi ụtọ anọgo m n'oche eze ma adịghị m eti mkpu no anaghị eme ya na mkpu maka sị na empty barrels make gịnị the loudest mkpu ọkwa ịghọta mana mbịakwanye unu obi aṅụrị ihe mmega na bụ mixing nke na-enye unu obi aṅụrị ihe ọbụla ị na-ayọ Chukwu ọ ga na-enye gị ya ọga awọ nwada Chukwu kere si bịa mee gị n'obi ebere bịa mee gị ndị obi ụtọ ya ihe m chọrọ ikwu hapụ nke obi ebere obi ụtọ alright let us go there ka ebe ị nọ Alaba ị nọ Lekki ị nọ Aja ị nọ ka ebe ọzọ ebe ọbụla anọcha n'ime mkpara Lagos ị nọ wee na-abata n'ihe omume nke taa ma a na-ego bekee na-awụnyere gị na-asị gị nwanne m nwoke nwanne m nwaanyị ịdị m nnọọ ezigbo nnọọ mkpa ya mere m ji bata n'ihe omume nke taa aha ka m si na-abatakwa na-asịkwa gị wee ya nwayọ na-enekwa ana wee ya nwayọ ngwa were oche gị onye na-anọ n'aka ekpe onye na-anọ n'aka nri onye nọ n'iru na onye nọ n'azụ were oche gị nọrọ ala maka oge erugo mgbe anyị na-eji eme ihe omume gbasara ndị be anyị onye aka m si na-anụ unu asị unu n'unu nnọọ ị nọ na moto ị nọ n'ọrụ ebe ọbụla ị nọ ngwasị ka anyị mee ya ịma ka anyị si eme ya ndị na-akpọ anyị oku anọ m afụ unu na-asị unu welidon ma ihe a na-egosi nọ ebe a ka ndị be anyị na-abata Tuesdays, Thursdays na Saturdays ma ha nwụrụgo ọgwụ a mba anaghị ekwe ka m ji ghọta na ndị be anyị afụka nganga n'anya ha na-anụkwa ọnụ ego bekee na-asị yes nke anyị ji eme ọnụ n'ebe anwa na-asị unu dodo ihe kere ọrụ eke mma ebugodo ụzọ tụọ unu ihe nọ n'ime ahịa makwa na mpaghara Lagos ma na mpaghara Naijiria gbasara unu ntụcha nke anwa mbịa nyezi unu ohere si bata n'ihe anyị ga na-akpa maka ya taa ọkwa ịghọta so yes nwere ya nwayọ ka anyị na-eje ka anyị na-eme ihe omume anyị a ka o si kwesị ngwa ka anyị negodo anya n'ime ihe nọ n'ime ihe anyị ga na-akpa taa ihe gbasara ndị be anyị ihe gbasara ndị Igbo ihe metụtụrụ ndị be anyị maka ndị si ala Igbo ịmagonu steeti ebe isi ka isi and ihe niile anyị na-eme ebe a anọ m ekwu ya n'oke olu nọ ihe gbasara ndị be anyị ihe gbasara ndị Igbo nke mbụ bụ na ofu onye pụtasị kpebe ekpere ihe ọbụla ị ga na-eme na-ekpe ekpere na-asị Chukwu daalụ sọ n'ihe ọma ị na-emere m na-ekpe ekpere maka na ekpere dị mkpa ọkwa ị nụrụ ka m kpọrọ egwu asị na ayọrọ m ihe ọbụla ịyọrọ Chukwu ọ na-enye gị ya na-ayọ Chukwu Olise ihe ọbụla ị chọrọ so that ọ na-emere gị ihe a obi aṅụrị eju gị ebe a ka ndị nke gị nọ ebe a ka a ga na-anụ ọnụ gị ebe a ka ọnụ gị dị bute ihe ọbụla ị na-eme ebe a Hot 93.3 FM redio na-ekpo ọkụ redio na-asụ pụtụpụtụ redio na-ekpo ọkụ redio na-asụ ọkwa ịghọta nke a ka m ji na-asị ndị be anyị na ihe m nọ na-ekwu uwu na ofu onye pụtara na-asị na ọ na-ekpe ekpere nọọ ekpere ọ na-ekpe
n'isi ọ na-elubele Chukwu Olise bi n'igwe nọọ ihe a mere ụzọ ji na-emepere ya ọchịchịrị ọ na-achị n'ebe ọ nọ. Ụzọ si na-emepere ya siri werere ihe ọbụla ọ na-etinye aka ọ na-eje ọ na-eme ọ dụzie ka nke a na-awụnye ọkụ n'ime ọhịa ọ na-enu ebe niile. Ihe a ka onye a na-ekwu. Ka onye kwuru nke wu onye na-achị Ebonyi steeti Maazị Umahi pụtara sị unu nekwa m ihe niile m na-eme n'ime Ebonyi steeti dịka ọ na-eje siriri werere. Ọkwa ifuru ọganihu niile anyị nwere n'ime Ebonyi steeti ọ maka na mụnwa na-erubere Chukwu isi na-ekenekwa ya n'ihe omume ọ na-emere m. Nke a mere ihe niile dị n'Ebonyi steeti ji na-aga siriri were si onye ọbụla chọkwa ka ọganihu na-eru ya aka si kpebe ekpele na ọganihu ga na-eru gị aka. Ihe a ka ọ nọ na-ekwu. Oke emesi n'ebe ahụ pụta ka m jee n'ebe ọzọ. Ọkwenyere ya sị m n'ọya Hot FM redio na-ekpo ezigbote ọkụ si ka m jee n'ebe ọzọ dịka m si chọọ ije na mbụ n'ime Enugu steeti ma jụọ ka ihe na-eme maka na ihe m nọ na-anụ bụ na asị na onwe ndị dịka ọya mee ndị bekee pụta ha si gị nọ alleged asọ ya n'asụsụ bekee si gị nọ alleged ndị dịka ndị na-achịgharị efi akpọga ndị Fulani herdsmen na-aba n'Enugu steeti. Ebe n'Enugu steeti ka ha ba ndị a sị na ha ba n'ebe a na-akpọ Ụwanị. Ọwụ na isi Enugu steeti ị ga-aghọta ebe m na-akọ maka ya. Ụzọ Ụwanị local government area mana ọpanda n'ime ebe ahụ ka ha ba wee jide ndị na-eje ahịa wee tie ha ezigbote ihe. Ụfọdụ ka egbuchara egbu, ụfọdụ ka emere ezigbote alụ a wee bujezie ha orthopedic hospital nọ na Nnewi nke akpọga Reverend Nchala hospital makwanụ ụlọ ọgwụ Bishop Sahana hospital ya ọ ha kpọrọ ebe anwa ka ebuje ndị a etiri ezigbote ihe eji wee tipịa ha ihe ndị agwụkwa mma nke eji eje n'ugwu ugbo ka eji wee pịa ha ezigbote ihe nye ha ezigbote mark gadị ha na-arụ mebire mgbe ebi adịghị ama mana n'ime Enugu steeti a ka m nụkwa ka a na-ekwu si na ndị na-achịgharị efi akpọkwa ndị herdsmen kwa na ajekwe n'ime Enugu a baa n'ime ugbo ofu onye jiri onye nwe ugbo a kechie ya aka kechie ya ụkwụ. Mgbe a kechiche ya aka wee kechie ya ụkwụ kechikwe ya ọnụ do ya ofu ebe si na ha ọ ga-eche ka efi ha lie ihe niile ọ kụrụ n'ime ugbo anwa o richie ya ha akwụọ ya ụgwọ. Nwoke agbakwa nkịtị na-enye ha n'anya ha emechee efi ha wee liche ihe niile dị n'ume ugbo nwoke a. Mgbe ọ lụkwanụ ka enye nwoke ego ejide nwoke na ndị so nwoke wee jee n'ime ugbo a pịa ha ya teacher don't talk pịa ha ezigbo ihe pịachakwa ha wee gbukwe ha egbu. Nke a mee n'ime Enugu steeti. Mgbe ka hapụzi ihe niile mere n'Enugu steeti echetakwa na ihe anyị ka na-eme ewu ka ewee o rue mgbe anyị ga-emepe akara ekwentị anyị nke ọbụla gbasa gị n'ime ihe ndị a ga-etinye ọnụ mana ihe anyị ga na-ekwu taa bụ ihe gbasa ka esi wee tụọ na mgbe gara aga. Icheta na mgbe anyị bịara n'ime nganga Igbo o nwere mgbe anyị kpara maka Nnamdi Kanu ka esi nwudo Nnamdi Kanu ọkwa ichete ama m na ị ga-echeta mgbe ahụ anyị si na anwudo Nnamdi Kanu emechaa chọpụta sị na Kenya ka anọ wee nwudo ya nọkwa n'ihe imi ka esi wee nwudo ya wee tụọ sị na a ga-akpọpụ ya ụlọ ikpe na 26 ọnwa anyị nọ n'ime ya 26 abịagonu nke wo nyaahụ gara aga. Olue mgbe anwa ka akpọpụtazie Nnamdi onweghị onye fụrụ Nnamdi Kanu. Ọtụtụ ihe na-eje ndị mmadụ na-ekwu ma ndị na-asị ịdịkwa sure na ọ ka dị ndụ. Ndị dịka IPOB na-ekwu ma ọ dịkwa sure na ọ ka dị ndụ. Nke a na-afụbeghị anya na otego afụkwara ya anya na anụbeghị ihe ọbụla gbasa Nnamdi Kanu. Dọkịta ya afụbeghị ya
lawyer ya afụbe ya lawyer si na o tego na orugo 10 days ya ụbọchị 10 na orugo 10 days ọfụrụ Kanu anya nke ikpeazụ ka ọ fọrọkwa nke ya na a na-akpa ihe ọbụla gbasa akpọpụtara ya ụlọ ikpe mgbe olu nya ekwesịrị ịkpọpụta ya nwa amada ụlọ ikpe ndị DSS akpọpụta ya onye na-ekwuchitere gọọmenti ọnụ asị na ọ eziokwu na akpọpụta Nnamdi ụlọ ikpe n'ihe ime ejike akpọpụta ya Nnamdi ụlọ ikpe wụ ọ sị n'asụsụ bekee na logistics amama nke dị ihe dị long amanụ m ihe ya sị na ọ ga-agasị na ihe dị long agasị na ihe dị short gịnị wụ logistics ndị be anyị maka ego bekee anụ bekee anụ m bekee ama m ihe akpọga logistics mana ihe ọ sị na ihe merenụ akpọpụta Nnamdi Kanu si okwukwe si ka ha na-eje n'iru na enwekwa ike kpee ihe ọbụla gbasara Nnamdi Kanu n'azụ Nnamdi mana ka o kwuru nke a lọya na-ekwuchitere Nnamdi ajụ wee si n'ọhasị na a gaghị akpa ihe ọbụla gbasara Nnamdi n'azụ Nnamdi na a ga-ebupụtagodo Nnamdi ka ọ nọ n'iru ya ka a na-ekwu ihe ọbụla a na-ekwu maka ya so ihe ndị a ma ihe ndị ọzọ echetere mmeche n'ime ka esi ka akpọpụta Nnamdi Kanu nyaahụ gara aga erue akpọpụta ya ndị jekwa n'ime enwekwa ndị pụta na Anambra steeti nyaahụ wee nọrọ onwe ha n'ụlọ n'ụdịrị na ha na-akwado ihe ọbụla gbasa Nnamdi ndị na-ejere ahịa adụ especially na Anambra steeti in fact ma companies ma ụlọ ọrụ ma ahịa ọtụtụ ahịa ka emechiri emechi azụmahịa adịrọ nyaanwa o nwere ihe dịka ndị mmadụ ịpụta ọ dịzie nnọọ ka agwara ha agwasị onye ọbụla nọ n'ụlọ mana icheta ị ga-afụ na onwe ekwu onye gwara onye ọbụla nke ikpeazụ onwe onye gwara mmadụ ihe ewu mgbe e mere ncheta Biafra mana nke a onwe onye gwara onye ọbụla ihe ọbụla mana ọ dịzie ka onye ọbụla nọzi tinyeziri aka anọ n'ụlọ onwe ndị pụtara wee jee ahịa ma ọ ree ahịa nyanwa so ihe mụ na gị ga na-akpa taa na ihe omume anyị nke taa wụ ihe niile a mechie nyanwa ma ka esi akpọpụta Nnamdi Kanu ma ndị anwụrụ ndị anwụchichere ndị dịka Sowore ha jee ka ha fụ ihe ga na-eme ebe anwụdo ha ma ndị ọzọ anwụdo maka ndị IPOB si wee pụta si na ha adịghịkwa shọ na nwoke ma na ọ ka dịdị ndụ so ihe m na gị ga na-akpata bụ na mma na-ajụ gị ihe niile mere nyaanwa ka gị nwa si wee fụtụ ya ọ ihe m na gị ga na-akpa ma ọ bụrụ na ijibe akara ekwentị anyị ịwụ nwa afọ Igbo na-abịa n'ihe omume nganga Igbo redio show oge ọbụla nna m akpọọ ya si gị tinye ya n'ekwentị gị ka ị nwee ike ịbata tinye ọnụ maka ihe niile anyị na-eme ebe a bụ ihe gbasara gị ịjụọ m gịnị wụ akara ekwentị anyị anwa masị gị nọ 081 82 42 6591 maka ndị ọhụrụ na-enwere ya maka ama m na ụbọchị niile ka anyị na-enwetakwa ndị na-abata n'ime nganga maka na ozi ọma nganga ejego far and wide yes 08182426591 nke anwa biko anaghị ezite ozi ebe anwa maka ị nwere ike izi ozi ebe anwa anyị ama nweta ozi gị si ihe ị ga-emenwu uwu ịpụta ịkpọọ nọmba anwa ịchọọ izite ozi o nwere ike ọ dịka nọmba anwa ka hold up dị ebe anwa dịka too much ka ụzọ adịrọ ka ị wee gafee wee kwue nke dị gị n'obi jee na WhatsApp nọmba anyị nke a ka ị ga na-ezitere anyị sọnsọ ozi ka ị ga-ezi ebe anwa 070 800 51850 nke anwa bụ sọnsọ ozi 070 800 51850 biko m eburu oku abụọ ma atọ tupu m anwụrụ mmiri. Hello. Hello, ehihie ọma. Hello, ehihie ọma. Ị na-anụkwa ọnụ m? Okay, netwọk ma ọkwanụ na moto ịba dịka na-ebufu gị
bus stop ilu ego a na-eti elugo m bus stop nganga ụwa nganga redio nganga ụwa si driver anwale ya anwa conductor anwala anwa bufee my bus stop. Hello, ehihie ọma. yes, so ehihie ọma nwoke dị mma ka onye mere ya na-ekwu. Afa m Oziọma Ifeanyị Obi. Oziọma Ifeanyị Obi. Obi nke Kubana. Abụọkwa nke Kubana nwanne m. Nke gị ka nke Kubana ọkwa ya? Nke m kwara nke Kubana na haji. Aha, alaikiri m ka anwa. Ka ebe isi na-abata n'ihe anyị na-eme. Ama m na ọ na-aga. Ọfụmanụ na. Okay. Ma ọ na ha aga anya agaghị abịanụ. N'ime tinye ọga. Ana m akpọ gị na ana ndị ugwu. Ebe a na-akpọ Naija Mina. Oh, Naija Mina ka ị nọ na-enweta m ihe a? Yeah. Wawu, nwanne m ịkarịgo. Chukwu. Aha. Mana ịmakwa ihe anyị na-akpa taa? Unu na-ekwu maka amam ka m si wee nụtacha obere nke m nụtara maka nwanne m nwoke a na-akpọ Nnamdi Kanu nke nọ n'ụlọ nga. Yeah. Ijie. Isi na tee ka anyị esifu ya ọnụ ya bụ okwu mgbọ. Ọkwa n'ezigbo okwu m na-esi di ya nọ na ebe mmadụ ife dị mma dịkwana mma anụ ụzọ dị mma eme gịnị? Eje ya gwere abụ. Ka esi wee mee onye nke ndị ofe mmanụ onye ofe mmanụ a amam ka ọkpa afa ka ọka ndị kpọọ n'afọ na ha bakpọ afọ gịnị kpọọ afọ nke a na-akpọ Sunday mgbe oru ka gịnị ka nke a na-ahụ Igbo ka a na-akpọ ya ahụ na-eti ya nke ka ya kpọ ya ka esi wee lapụkwa ya ama m kọmiti o mere mana ama m na Nnamdi dị very innocent ka esi wee nụtụ nkwukwu o mere mana gọọmenti ya ya n'okwu a ka amakwa na ife niile a na-eme n'ihe Chukwu ka ife niile dịkwa n'aka ahụ dịrapụ nwa amadi ya na ọ ka ga-afọ ụwa ọ gwụcha ebe m na-etinye dịrapụ ya na o nwere ike ome ya tige ite ndị Fulani ya na-enye mkpamkpa na mkpamkpa na nwoke nwa amadi ya nwere onwe ogbu ọ na-azọ ọrụ ụwa ya n'oyetede mma ndị ụmụnne ya ọ gwụsị ya kpọọ ha m n'ọnụ. Nsogbu adịrọ nwanne nwoke nọdụ mma na ikwuru ka ọma Chim gozie gị daalụ. Ndewo. Yes. Ekperekwa na ekpere n'ugwu Awụsa ọzọkwa ụtọ mma na-etinye unu n'ekpere nsogbu adịrọ anyị ncha niile na-ege gị ga na-eti. Anyị nọ n'aka ndị a na-achị ehi. Ihe ọjọọ ama m unu Ise. Daalụ. Daalụ. Yes. Iwu nwa afọ Igbo na-abata n'ime nganga Igbo ma ị na-adabata n'ime nganga Igbo ma ị na ha n'ọnụ ego bekee hapụ udo ga na-achọ ebe ị nọ onweghị ihe ọjọọ ọbụla ga-eme gị. Ịjụọ m na si m agwọọla m pastọ Mrs. ego bekee maka ihe gbasa ndị be anyị ọ gbasa m o metụ gị nwanne m nwoke nwanne m nwaanyị hapụ na o metụgo ego bekee o metụkwanụ m na o metụgo gị ọkwa ịghọta. Hello. Ehihie ọma. Ego bekee. $1,000 ehihie ọma. Elewe na. Wee dị pịa ọkwa ịma na. Udo dị nwunye nkọ. Nwunye o nọ n'ụzọ na-abịa. Oke nsogbu adịrọ na. Ọnwa aba Chineke ọtụna. Ama m nọ nwa aba ịbịa Lagos. Udo dị. Ihe a na-akpa anụ m ihe ị na-ekwu. Ihe gbasara onye isi anyị Maazị Nnamdi Kanu. Ama m ihe mere ndị akpọta ya n'ụlọ nga akpọtara ụlọ ikpe yesterday ka ihe wuo uche obi ha ịma ọhụụ amala ekwesị ịjụ ụnụ ihe wu uche obi ha. Isi na anyị nwa ama. Aha na gị na Okechukwu Muhammad malụ na ọ gaghị na Nwaba. So unu kwesịrị Nwaba. Ana m anụ na Nwaba. Werekwala nwayọọ. Ugboro dị ka m kpọọ gị ihe a Nwaba. Ugboro atọ. Ngwa jee n'iru. So gwakwa ha mensi ga-eburukwa 2x2 ịghọtago ihe mee nwa amadi ahụ lekwa ihe lọya ya kwuru 10 days ya ahụbeghị anya otu esi emezi ya n'obodo ụmụ anụmanụ a ga-eburukwa 2x2 everybody ga-agba ọsọ
gbakwa ha mens ga-akụrụ ha aka a ga-agbalikwa ego a ga-akụ aya na n'ọdị mma ma gịkwa nọdụ mma so ihe na-akpa taa ihe merụ nyanwa asị na a ga-ebupụta Nnamdi Kanu ụlọikpe neche anya ọ dịka nwụfu nwa ga-apụta nne ya asị ya na nna ya na-alọta mebi na otego ọfụ nna ya oluzie mgbe nna ya ga-anọta n'ọnụ ụzọ na-ene anya ọfụ nna ya ọhịa menụ hello ehihie ọma yes ehihie ọma good afternoon ọlụ dị mma ka ekwanụ maka ọlụ nke gị hello ego bekee $1,000 sir. Good afternoon. Ehihie ọma nna nke a obi ụtọ atọgbuole gị biko nyenụ m soap ọwụ ndị bekee asị cut me soap cut me ncha nyegonu m ncha biko ka m saa alụ Great. I like him akpọ m last week na anwụ akpọ m Saturday n'ọhịa ya in fact I miss you. Oh, I miss you more. I'm gonna cry. Oh, daalụ sọ. Nwunye ọdụ mma. Okay. Nne jisikwa ike mana ịma ihe anyị na-akpa maka ya taa. Yes, anọ m n'ụlọ na anwụ. Anọ m n'ụlọ. Ya na ị na-anụkwa ihe anyị na-ekwu. Ọfụma. Ngwanụ dịka nwa afọ Igbo tinye ọnụ n'ime ya. Okay. In fact, enweghị m ọtụtụ m na-ekwu n'ihe a. So, ọ bụ ọta ka anyị mara na obodo anyị nọ n'ime ọ dịrọ mma because ụnyaa niile ka ekepụtara ịkpọpụta Nnamdi Kanu ka ekpe ya ikpe afụrọ Nnamdi Kanu lọya kwa ya n'azụ siri kemgbe 10 years afụbere ya. In fact, obodo anyị ọ dịghọ mma ọ Chineke zọba anyị nnọọ enwe m ọtụtụ okwu ọ dị mma nsogbu adọrọ nke i kwuru dị nnọọ mma daalụ sọ bye sigi na nga Igbo Radio Show na Hot 93.3 FM ege ije eje mba ege ije anyị ise gị ije aba mba ihe gbasa ndị be anyị agbasago m ihe emetụ ndị be anyị emetụgo m ọ ya mee mbịa na nganga Igbo ihe m ga na-akpa oge niile wụ ihe gbasa ndị be anyị hapụ nke sipri dịka oke ihe na-eme ndị Igbo ke ihe gbasa ndị Igbo ọ nke anwa gbasa ego bekee ọ gwụla hello one and only my brother unu ga-adịzie ka mgbagazi nnọọ ọsọ ehihie ọma nwanne m nwoke abago n'ehihie ihe awụ 1:30 ka anyị na ihe a ka ebe ị nọ n'ụlọ ka ị nọ n'ahịa anọ m n'ahịa na akwa ọ n'azụ ebe nwunye gakwana nwunye o jere importing and exporting ọkwa ya Palace na-ebufu m Ogun Steeti onye ọma Palace ke maka ndị Ogun ndị wụsara onye nwụrụ na ya ngwara tinye ọnụ ihe anyị na-ekwu anụ m iwu na-ekwu dị ma kama na ihe ndị Naịjirịa na-eme adịla mma ha kpatara nwa mmadụ akpọchi na selfin Oluzeba ga-akpọpụta ikpe afụzi ya anya ndị Naịjirịa na-eme adịla mma ha kwere ike onwe ha o weta aka emepe ha jidere Sonji Igboho otela aka ririze ya mere ejide nwa mmadụ asị nsị mgbe ahụ achọ ririze ya si ya chenji ọ dịla m ụta ha na-eme ihe ụta ha alright ndị be anyị ka na-etinyekwa ọnụ n'ihe anyị na-ekwu maka ya ihe gbasara ka esi wee si na ya akpọpụta Nnamdi Kanu n'ụlọ ikpe nyanwa gara aga olue nyanwa gara aga ndị be anyị etinye anya n'ụzọ na anya ebe niile enye anya n'aka nri enye anya n'ike ekpe enye anya n'ilu enye anya n'azụ enecha anya niile a na-eche anya niile na onwe ebe afụrụ Nnamdi Kanu hello
Si gịnị batago n'ihe anyị na-eme biko welite onu gị elu ka m n'okwu onu gị. Hello? Hello? Ọ dị mma biko ịbata n'ibe ihe anyị na-eme biko gbaa mbọ welite onu gị maka na trafik dị too much ka ị na-agbalị ka ịbata ka onye ọzọ na-agbalị ka ọ bata ịnweta ohere wee bata biko gbaa mbọ ka ikwu ihe dị gị n'obi nwekwa na ebumnuche gị so that enwee ike inye onye ọzọ efe. Hello? Hello. Ehihie ọma sir. Pounds and dollars sir. What of you? Inwe iyo nọ mma. Okay, I'm Francis. Francis. Yeah, from Lagos State, that's good. Okay, Francis si Ikodu na-abata n'ihe omume nke taa. Hello? Anọ m anụ gị Francis, isi na isi Ikodu. Hello Francis. Ikorodu? Yes, anụrụ m ya ọfụma Ikorodu. Ke maka ndị Ikorodu? Yes. Mmiri ozizo orukwa ebe anwa. Huh? Mmiri ozizo orukwa ebe anwa because na mmiri na-ezo ma mụrụ ebe anwa. Okay. Ọ dị ka netwọk ga-adịcha mma biko gbaa mbọ ka ịkpọghachi m azụ na 08182426591. Ọwụkwanụ na ị na-agba mbọ ka ị soro ụzọ anwa ka ijiri iwe phone benz gị maka enwe Legedis benz enwe phone benz ijiri phone benz gị na-eje ma phone benz gị ọ dị ka ụzọ kpọchiri akpọchi biko jee na WhatsApp benz anyị ka ị tinyere anyị izitere anyị ozi ebe anwa 07080051850 nke ahụ bụ WhatsApp benz. Hello. Hello. Hi, ehihie to you. Okay, pounds and dollars, keke de. Kima kan wiyo kan? Wiyo nama. Oh, Tonda, it's Malaba. Cheese, Chime, Tonda, biko, Tonda. Where ya wayo, oh. Aha ga, ogene di biko nka ka bag mgba mogi. Ogo mwaja ka nwenye nka. Ngwa, what is the idea behind the Eba aha Tonda? Ebara onwe gị nwee ike gwa nwu m ya. Onwere kwa just no now. Ngwa no Tonda. Gaa n'iru ka itinye ọnụ ha anyị na-ekwu, oh. You na-ekwu about Nnamdi Kanu. Number one, case Nnamdi Kanu, onyawo the problem anyị nwere na this Nigeria. Anyị maka esi wee mee Sunday Igbo otu esi wee mechaa happy. But in case Nnamdi Kanu abụlọ the problem anyị nwere na this Nigeria. Let Nigeria nekwa anya ọfụma na this situation. Ha wee mara ife a ga-eme because onwere ife mfụrụ Nnamdi Kanu mesi ife ji wee bido okwu a onwere ife mfụrụ na this Nnamdi Kanu mere. So Nigeria na-ebu okwu anya ọfụma. Daalụ. Daalụ sọ nwoke dị mma okwu gị bara ulu nọdụ mma o a sị eme nwata ka emere ibe ya ndị be anyị asị eme nwata ka emere ibe ya gị na-eme ego bekee gị ji eje mbe gị ji anya ise gị ji aba mbe gị ji ekwu ezigbote okwu ịpụta n'ọgbọ ibe gị chọọ ikwu okwu isi ha chaalụ m n'ụzọ makwa onye mwo ọmụnwa ka nọ n'oche eze ka na-akpọkwa ụgbọ a taa mana ihe anyị na-akpa maka ya wụ ihe gbasara nwanne anyị nwoke si ka m nwụrụgodu mmiri anọ m abịa o hello ehihie ọma. Hello maazị Onyema ihe ọma. Ehihie ọma Igbo Igbo ekele m unu. A na-ekenekwa gị maazị saa. Ego bekee. Pounds and dollars sir. Eke ime. Na adịkwa mma o. Daalụ. Oh. So ebe nwa chọrọ isi ọnụ nke m na ihe gbasara nke Enugu steeti. Onye isi a na oge ọ batara n'ọdị ihe anyị kọpụtara n'aka anyị ka anyị ya na-eri anyị ga-ekọba ọrụ ugbo. So ndị gbaziri ịkọ ọrụ ugbo na-abụzi ọ bụ apụtazi ndị na-achị efi ya na-ebe anya ka ha atabi ihe kọrọ. So ọ bụrụ na mụ nọ azụmime na m nwere ji n'ọbọda ọ na m nwere fes nọ na-ebi na-eji n'aka ọrụ ọkọchọ ọrụ na-eme expect na ọ bụ na m n'ọnọdụ Disemba
onye m ihe m ga-ewe buru na Lagos mebi ihe dịka garị ma ihe ndị ọzọ. So ihe m ya na-anụ kịta bụ na ihe niile ọ kọrọ mebi na-eseveri m ya ego, ihe niile ọ kọrọ na ndị na-achị efi bịara ya nọrọ n'ime ya anya ejiri ihe niile ọ kọrọ wee tara ndị efi wee tara wee hapụ ya pụta. Obi ama dị m mkpa. Omume ahụ adịghịkwanụ mma. Onye isi ala ibu na ihe anyị na-ekwu kịta ka ọ na-arịgoro onwe ya asị onye ọkụ na-agbabi ya da-achụ ike oke mana nwoke ibe m a na-arịgoro onwe ya gawara onwe ya obodo ndị ọzọ. Ihe a na-ekwu agbataghọrọ ya nke o kwuru bụ nke ọ na-eme nke anyị kwuru onwe nke gbasara ya oge efukarị achọba onye ahụ achọ mana ihe anyị na-ekwukwa ebe eze chite oke tọbakwa mmadụ onwekwa onye ji nzi ya n'aka ọkwa Chineke bụ onye ji ndị onye ọbụla. So ya biko ya gbademekwa ya na ihe ọ na-eme adịrọ mma, omume ahụ adịrọ mma. Nke ọzọ enwere m ụmụnne site na n'obodo ndị ugwu ndị enyi m nwoke dịka ya gara akwụkwọ ama mmadụ na-ejigoro ego ejigoro ozie na ndị a na-afụ osie. So ya biko ndị na-agwa ya okwu ya biko ya gwa ha okwu ka a hapụ kene onye na-akụ ugbo onye nọ n'obodo nke na-ama na-eji ọya ejiwe edo ndụ ya na ndị famịlị nke ejiwe edo ndụ ka a hapụ kana ha ya bụ ekpere nke m na-ekpe ya biko ya hapụ ha. Enwe m ogologo okwu m na-ekwu ike na-eji ihu na-eme anyị mma obi dị na nwere nnọgide ike obi na-amapụ m mkpọ anụ ha na-aga aga Igbo makwa ka o si adị sọntaịz ọ na-akụ ọgbara na Tuzdee m na-ajụ ihe na-akụ ọ bụgodị na enwere wọchị na-ajụ ma nebe dịka ọkụgo 1 ọkụgo 12 ọ na-ajụ ihe na-eme gịnị na-eme o nwere ihe m na-aga by 1 o'clock na-eje mite ndị be anyị o nwere ihe dị m mkpa na o nwere ebe ọ ya bụ ntị na-ere eji obi a na-atọ m ụtọ so n'ọdịka ọtachide anyị na ebe a na-ekwu okwu enyi m nwaanyị gara ọ ga-egide ihe ya na-esi n'aka mụgide ahụ onye na-agafe na-asị ma aka ihe mere onye ka ntị ahapụ ya n'ọhịa anyị na-emere onwe anyị. Ọnọdụ mma si gị na ọwụ ihe anyị na-emere onwe anyị onye ma ọwụ ihe anyị na-emere onwe anyị onye ma ọwụ hapụ ndị iro ka ha na-ame ntaji anya nke ahụ gbasa ha mana ihe anyị na-eme ebe ahụ ihe anyị na-emere onwe anyị gwobi Igbo Igbo ndị ọma nje eje mba ihe anyị na-eme ebe ahụ ihe gbasara gị. Hello ehihie ọma. Nna mere m ofu ihe anọ m anụcha gị ọfụma gbaa mbọ ka m na-anụ gị ọ ka mma ugbu a anụ m anụ gị ugbu a. Okwu nwere maka Nnamdi Kanu okwu m na-agara maka odita awa senators ma ndị representative ọha maka okwu m na-agara ha nwa gbachiri nkịtị wee jide Nnamdi Kanu Nnamdi Kanu na-asị ya ahụhụ na onye enweghị ikpe ụmụ mana ndị Fulani herdsmen na-egbu ụmụ be anyị na Ebonyi steeti na-egbu everywhere. Our senators, our representatives, House of ndị ya jụrụ nwa na-akpọtụ onwe ndị na-ekwu okwu ife ha gbara ego ka ha na-ebu dị ha malụkwa amalụ na ọnwa ekpughe oji eji wee chụọ aja na emete na onye ebu ome and anyị mesie anụsịa n'ama anyị ebusie nawa n'oji ọha maka okwu m na-aga onwere ife ọzọ m na-ekwu. Daalụ Sọnna, daalụ ndị Igbo ndị ọma njem ọnụ ofu ihe ka mma na-ekwusi ike ọkwa ife obodo anyị bịa ebe ọbụla ị nọ malụ amalụ bulu ya ebulu n'uche ihe awụkwa ụmụ onye Ebonyi nke awụkwa ụmụ onye Enugu nke awụ m onye Anambra awụ m onye Abia awụ m onye Imo steeti awụ m onye Delta awụ m onye nka ihe awụ na awụ m onye Igbo ịwụgodo onye Igbo nke mbụ tupu ị na-agwọta Igbo onye ebe ọbụla ọzọ. In fact onwere ihe ajụọ gị ugboro one a ga-ajụ gị iwu onye ebe awụ m onye Igbo iwu onye ebe awụ m onye Igbo steeti one steeti Igbo onye aka ego bekee ji na-asa nke ya mgbe ọbụla ejụrụ m awụ m onye Igbo steeti ebe steeti Igbo maka gịnị na anyị wee otu iweta azịza si ka ịgbajie azịza ya bọnchị ya isi ga ịgbajie ya ma mgbajite azịza mana iwepụta ofu
mkpụrụ azịza n'ime azịza anwa si ịgbaji nna ọ gaghị afanụ gị arụ ime yota ịgbaji gị gbarịsie ya gbarịsi one aka m si na mma hapụ ya ebe ahụ mana onye a gwara amaroghị ihe ekwuru. Hello ihe ọma. Alright, asị m gị na-eji Legedis Benz gị na-eje ma o kwee gị biko jide WhatsApp Benz gị. Legedis Benz akara ekwentị Legedis Benz gị makwa na phone Benz gị ewo 081 ihe eji na-abata n'ihe anyị na-eme 08182426591 nke anwa ka ihe eji bata n'ime studio. Biko dododo ọwụ na trafik dị too much ebe anwa n'ịma ngafe n'okwu ụzọ ekwe gị biko baa na WhatsApp Benz gị 07080051850 apụta na-asị m ego bekee wee nwayọ na-akpọ nọmba 07080051850. Okay, biko m aṅụrụ mmiri tupu m abịakwa buru oku ọzọ. Ọ bụ eziokwu na ndị be anyị na-abata n'ihe anyị na-eme. Inwe ihe ọbụla ị na-ele biko ma hafụ ichefu ebe anwa ịchọ ka ndị be anyị nọ maka ya ka a tiere gị mkpu ihe anwa ị na-eme bute ya na nganga Igbo radio show kedị na Hot 93.3 FM. Anyị nọ na Lekki. Anaghị achọ anyị achọ. Hello ihe ọma. Pounds and dollars nna anyị dị maka onye mere ya na-ekwu. Ahụ m tinyere nwafọ Igbo. Otu a ka o si. Esi m na Lekki aja na-akpọ. Ngwanụ nwoke dị mma nnọọ. Ị nọ n'ahịa ka ị nọ n'ụlọ? Ọ nwaanyị ibe gị na-ekwu mana enwere m olu nwoke. Anọ m n'ụlọ. Ewo ngwanụ nwaanyị ibe bi baalụ m o nne m ọma jee n'ilu nne gị tijee n'ilu. Ewo gbahụla anyị n'osikwa anyị n'aka n'ọkwa ndị mmadụ na-achọ ịbatakwa ka ị na-achọ ịbata. Ngwa iti ihe ọnụ gbasara nwanne anyị nwoke eji yes Nnamdi Kanu. Biko ihe m na-ekwu nwoke ka ndị isi anyị ndị na-ekwutere anyị ọnụ n'ala Igbo ha biko gbaa mbọ tinye anya na ha gbasara nwanne anyị nwoke a bikọs ha kwuru na ọ wee gara aga ka a ga-akpọpụta ya ọkaikpe bọta dịka ha kpọpụtara ha tinye anya ka a ghara imerụ ahụ bikọs obodo anyị nọ na o nwere ka ọ dị asị anyị kụlata mma ọrụ ya bụ ụfụfụ biko ha gbaa mbọ mara ihe ha ga-eme mana ka ha ga-esi na-eme ndị a ka ha ghara ịpị ahụ ma ọkwa igbu ya egbu bikọs ihe m chọpụtara gbasara ebe ndị Igbo a nọwụ na ọ ndị ikpe na ndị etohe na-enye anyị nsogbu mana ụmụnna anyị ndị keptinri na ha arụjugo na ha emepechala obodo ndị ọzọ na-esokwa eme ihe na-eme bọtụ ha marụ na ọwụrụ nga obere o nwere ndị na-anọ ebe mba ọdọ nọrọkwa ebe ka ha wee akụnụba ha wụrụkwa nke ha ya wụrụ na emezie ihe m na-ekwu ka biko ha jisike ha jisike ka ekwele nnọọ ka ha meso nwanne anyị nwoke. Ọ dị mma. Daalụ nwaanyị dị mma. Aga m na-abata na nzukọ anyị nsogbu adịghị ha ndị dị ka anyị na-eme ihe ọbụla ga na-eme ka a na-akpalite obi m nọ na ya otele m dị na-achị bata bọta ekere Chukwu today na-abata agụkwa m. Yeso eme ka m kụpụrụ gị aka nwaanyị ọma. Yeso ọmụnwa naanị m ọ dị mma ọ nọ mma. Kelere m ya kelere m ndị ebe anyị ha na-egekwa gị. Onye ọbụla nọ ma ha ga-adị mma n'aha Jizọs. Ise. Alright, anyị ka nọkwa n'ime ihe gbasara ndị be anyị nga Igbo Radio Show na 103.3 FM ka ka o si eje ebe ị nọ a sị na mmanụ metụ ofu mkpịsị aka ọkwa ịma ọ ya ejezu aka niile anọ na ọnọdụ n'ụdị eburu ozu onye ọzọ ọ dịka gịnị ịma na ọ dịka ebu gịnị anọ n'ụdị ọnọdụ anwa saa anya gị mmiri n'ime Lagos nke a ka ego bekee na-agwa gị nke ezie ndị be anyị niile maka dịka m si na-agwa unu oge niile n'ihe gbasara gị na ọ gbasara m. Hello ihe ọma nwoke dị mma makwa nwaanyị ọmụnwa ọmụnwa naanị m
Ada Gburugburu. Yes, Sananimo. Ada one of Igbo land. Ekenekwa gị ekene mmụọ na-emere gị ife. Yes, ekenekwa m gị nwoke dị mma. No. Ọ ya dịrị onye ukwu dịrị onye nta dịrị nwoke dịrị nwaanyị mma ọ ya wụ ọtọ ụtụtụ ya da. Ise. Ka onye mere ya na-ekwu. Onye si ebe o si na onye ekwu ntabi iro. Oh. Nna emesigokwa m gị mana m abịa anụ na last week Saturday. Ama m nsogbu adịghị iwe na-ewe m mana ọwụ kịta ka ntị ebe n'ọnụ na-ekwu azara ikwu ya iwe na-ewe because ọ nwere ike ọnwa mmadụ kwuru m ala eche ma nsogbu adịrọ ka anyị na-adị nsogbu adịrọ ka ntị ebe ihe ọnụ ya ga-eke mechaa ka ekwu nke ahụ nwunye nọ mma na ego bekee dị anyị ihe nna ndekarị ọsọfụ na ike ọzụrụ dị anyị ihe ndị a na-emezi eme ya biko na ana m anụ na onye nke Yoruba anụ anapụghị ya bi menụ na ka m gwakwa gị eziokwu ọ dị na-achakwa mmadụ awa ya na ọgbara onye katago maka na ha ọ hapụ ya nyere nwa obodo segbakọ mbere onye nwa na-esi ike so ihe a na-adị na-eme ebere anyị bụkwa ka ọ hapụ ihe imega ama anụ ka ọ bụrụ na ọ dị ndụ ka ọ bụrụkwa eziokwu ya a na-ekwu bikọs ha gbachitiri oge gbatịa ya dobe ya n'ọnwa Ọktoba ya ọnwa nke 10 so ebe ahụ ka a dobere ya ọ dị ka asị na-akpọpụtanwe onye haipọp achị ịkpọta na-emenwe ya akpọta so agbachikwu oge so ya na-ekwu na ka ọ bụ na bịa jamanụ ka dịkwa ndị Chineke na ekwela bikọs ha ka na ihe na-eme bikọs nye aka m nwere opu na a ga-eme ihe na-eme ya irigwe naanị site na agbachikwu onye ya n'ọnwa 10. amụ na gị nọ na mana ị gaa na-ekwu ka onye ga na-egere ibe ya ntị obodo anyị nọ n'ime ya ife obodo anyị nọ n'ime ezumike ihe mmadụ ga-eme bụ mmadụ pụta ụtụtụ ya kpeere chi ya ebe ọbụla ị na-eje na ebe ọbụla ụlọ ya kpeere onwe onye ji ndụ ya n'aka so onye ọbụla ga na-arịọ Chineke nna chebe bikọs ihe a na-emetụta anụ hataga mụ ahọtara ma ọ gbara m ọrụ mana Chineke nna ọzọba ya ekpere m bụ ka hapụ ime ihe dị nwoke ahụ ka ọ bụrụkwa na ọ na ya ahụ obigọsọ onye ha gbachikwuru oge n'ọnwa nke 10 ka anyị na-elekwa anya mana ya maọbụ na Chineke nna na-enyere anyị ka onweghị ya kpuchi anyị nweghị ebe eme ndị ya ha na-ekwe ya ahụ ikpe ọbụla maka n'eziokwu aka azụ dịkwa na ya ị na-ekwu ya a na-anụkwa ihe ị na-ekwu so ya na-eme na Chineke nna m ahụ mara ka ihe niile gaa n'anya ya biko ọfọ m na-aga ebere m na-ebe wetago ya dịrị onye ọbụla mma onye gara udo ga-adịrị ya Chineke nna nọ nyere ahụ ego bekee nwunye esi na ọnọọ nso nọrọ otire arụ na redio na mana ọ ga-imechi nwere m ihe eji abata ahịa Facebook unu ghọtago were ihe eji enweta Facebook unu nsogbu adịrọ mmemme ya nsogbu adịghị nọrọ ọfụma daalụ sọ okay 08182 mma akpọpụta ihe niile maka ndị be anyị Nkeji na-abata n'ihe omume anyị na-eme bụ phone benz ka m ji wee kpọọ ya phone benz nke fonu gị gbaa mbọ ka debanye nọmba n'ime contact list gị nke a ka ị ga-eji na-abata oge niile a na-emekwa ya first come first serve nọmba a na-adị ezigbo nnọọ ọkụ ma ọkụ ala 1 so ị ga na-agba mbọ ihe ọbụla anyị na-akpa ị na-abata n'oge 08182426591 nke ahụ wee akara ekwentị ya eji bata n'ihu omume anyị na-eme ebe a ọkwa nnọọ ozi ka ị chọrọ izite anyị ozi na 070 nke ahụ WhatsApp nọmba 800-518-50 070-800-518-50 then ọwụ nọ Facebook anyị Instagram anyị Twitter anyị ka ị chọọ ije so anyị maka na ihe ọbụla na-eme na nganga bụ ihe gbasara gị just ịba na Facebook nwa ma ọkwa na Twitter nwa ma Instagram nke ọbụla n'ime ha na-atọ ihe ị ga-etinye n'ebe ahụ wụ nganga redio ị ga-ede ya ọnụ together nganga redio nganga
Nganga radio ga-enweta anyị ebe anwa. Ị na-esozi anyị. Ịchọkwa ife ihe niile anyị mere na mgbe gara aga, ofu ihe ka ị ga-emekwa, just ije na YouTube anyị idebanye Nganga Igbo makwa na idebanye Kewe ga-awụzi KE''WAY ga-enweta ihe niile gbasa ndị be anyị mere na mgbe gara aga. Ego bekee na-abịa sị ebe anwụrụ mmiri. Asị onye kpọọ Chukwu ọ na-azazi ekpere ọ dụzi ka ọgwọrọ ọgwụ. Mana ka mba n'ozi anyị nwere ebe a tupu m buru okwu ọzọ. Onye ọma Possible na-agwa anyị si na taa wụ ụbọchị amụ ya. Onye ọma Possible, happy birthday to you. Ka si n'ọnụ ndị be anyị na-anabata na Nganga Igbo na-elutu gị aka. Onye ọzọ si ego bekee dị sharp, ehihie ọma, kedu maka nwiyo onye obodo ama m na udo dị nwanne m nwoke. Ọ sị gbasa ihe mere ụnyaahụ, asị m kwue ọ dịka aka azụ abago n'anya, mana ha marụkwa ọma. Nna nwatachakwa m ka ị dere ebe ahụ, so mma skipụzi ebe ahụ baa n'ihe ọzọ dere. Nke a si ihe emekwana nwa amadi ahụ, biko ka nsogbu ghara ịdị. Nke a si n'ọnụ Ifeanyị Ọpasino si Agege. Ifeanyị biko gbaghalụ ma nwatacha m etiti ebe anwa, ọ ya mere m ji si ka m hapụ ya. Ozi ọzọ bata ebe a si ego bekee ada eji eje mba, ego pounds and dollars. Ekelekwa m gị onye na-ekele m, daalụ sọ, chim gọzie gị. Onye a sị ndị gọọmenti mana o nwero ihe eji n'aka eji ekpe Nnamdi Kanu ikpe, ọ bụ ya mere ha ji atụ egwu ịkpọpụta ya. Ọ bụ ọnọdụ mene enwetakwa m ya, mana enwetakwa ya, biko gaa gba alụm. Ọ dị ka na sị na aha gị ewu ọnọdụ mene na Bariga. Na-asịkwa ka ụbọchị taa fọtalụ ụmụ Igbo ifeọma mụa na-eti ise. Nke a si ehihie ọma ada Igbo. Na ha na-agbalị, o dị ya na bekee mana mụnwa ga-agụpụta ya n'asụsụ ibe anyị. Ọ sị na ha na-agbalị ịta Nnamdi Kanu afụfụ na o nwere ihe o mere, si na Chukwu ga na-edu anyị. Nke a Momichi si ịba wee zite ozi ahụ. Nke a si ego worldwide. Nna daalụ ego worldwide ekele m gị. Ọ sị o dị ya na bekee, ọ sị na aha ya Wike Chukwu, ya wụ ọ sịkwa na bekee ọzọ God's Power Fidelis. Ọ sị m gwa na bekee ka ọ dị ihe niile. Ọ sị m gwa ndị federal gọọmenti na ndị Igbo ya na ụmụaka ndị Igbo makwanụ ndị ụmụada na ụmụ okolo ndị Igbo na-enye ha ụbọchị 7 iji wee kpọpụta Nnamdi Kanu. Ndị ikpe enyegori si onye ikpe nọ n'isi ihe ha kwuru nya asịgo ọ na-enye ha ọkpọrọ 20-something days iji wee wepụta Nnamdi Kanu. Mgbe ọzọ ha ga-ezukọ ka Nnamdi Kanu na ọkwa n'ime ụlọ ikpe ihe o kwuru. Ọ sị okay alright. Anyị ka esi alabazite ozi a sị na ha na-enye ndị federal gọọmenti ụbọchị 7 iji wee kpọpụta Nnamdi Kanu ka a hapụ. Ọ na-elotaziri m ihe bubu ukwu na mgbe gara aga sị na a ga-ezi ndị a ihe n'asụsụ ha ghọta. Ozi ka na-abatakwa, mana biko unu agaghị ewele ego bekee iwe n'oge ekweozi ka m na-agụpụta ihe dị ebe a makwa na iburu oku ọzọ. Na-agụpụtakwa ofu tupu m ahapụ. Nke a si gọọmenti ala kwesịrị ịmata na nsogbu Naijiria abụghị Nnamdi Kanu. Oke, ebe a ka m ma wụsị ebe a. Ego bekee gị je eje mba, ego iji anya isi, ego iji abụ ezigbo mba na-asị gị biko nọdụ mma sakwa mmiri anya gị mmiri. Biko ka ncha ị ga-anọ n'ime mmiri ka ncha wee baa gị n'ime anya. Ọ dị possible, ọ dị no possible. Onye ọma possible anyị ka na-asịgwa gị
happy birthday biko onye m fụrụ taa ka ọ dị Tuesday mgbe anyị ga-abịa ọzọ. Ndị be anyị 081824265 na akara ekwentị anyị biko baa na Facebook Nganga Radio ka ị gaa so anyị ebe ahụ ka ọ dị ka chi fono. Nganga Igbo. Ọsọ pụtakwalụ.